ndị ikwu ndị ibe, ụmụnne na ụmụnna nakwa ndị enyi m niile, ekelekwa m unu, udo dịkwara unu niile n'otu n'otu. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja kunna n'olu. Eji m aka na anyị niile n'elu akwa ndị na anyị dị iche iche nke dị n'ụlọ anyị dị iche iche kulie na ndụ na ahụ isi ike n'ụbọchị taa. Ya bụrụ otu ahụ ka uto dịsara Chineke anyị bi n'eluigwe. N'aha Jizọs bụ onye nwe anyị, amen. Ihe nchọrọ ka m kwuo bụ, o nwere ndị na-ahụ ị maara, mụnwa maara. O nwere ndị anyị maara nke ọma bụ nwanne na nwanne, otu nna otu nna. Ọ bụghị nwanne nke na onye a bụ nwa nwanne ma ọ bụ ọnwa nwanne, mba. Nke a bụ otu nna otu nna ji. Anyị maara mmadụ na-aba sị na otu nna otu nna ji. Anyị maara ụdị nwanne ndị ahụ bụ. Ọ bụghị nwanne nke a na-eme a na-akọ akụkọ. Nke a bụ ezigbo nwanne. Ọ bụghị nke nne na nna ji onye mụtara onye ahụ. Nke a bụ na ọ bụ otu nne otu nna. Ọbara kara aka, ọbara kajara akaja ji gị na onye ahụ, ji mmadụ abụọ ahụ. Ọ bụ ụdị nwanne m na-ekwu okwu ya. Ụmụtụ ndị mmadụ bụ ọgaranya amaara amaara, nke ndị mmadụ na-anụ na ntị, ma n'ezi ma n'ụlọ, ama ha ama dịka aka ji akụ. Mana onye nne ji ha na ya na-abụ na-ata ahụhụ, ha agaghị enyere onye ahụ aka. Ihe ha nọ bụ ị na-eme ihe eji anụ aha ha n'ezi. Onye ezi chọọ enyemaka enyere ya kịka nke enyi ha nwoke. Eleghị anya enyi ha nwoke ahụ enweghị ụdị ego ahụ enwere, ma ọ bụrụ na onye ahụ, ọ bụkwa na onye ahụ nwekwara ụdị ego ahụ, o ji nwaanyị, nwunye onye ahụ asaghịpụ ọnụ sị nakwa ihe dị otu a ka ọ chọrọ. Akaji akụ ahụ eme gịnị? Were ego ahụ nye onye ahụ. Nwaanyị chọọ ka o kelesị ya na onye kwuru onwe ya nsogbu, ọ na ọ gaghị ezu mgbe ọbụla ha kpọkwa ya. Mana o nwere nwanne ya, otu nne otu nna ya nọ n'ụlọ na-ata ahụhụ, nke ọ na-anaghị enyere aka. Nka m kwuo ya, nke ọ na-achọghị iji anya ahụ, n'ihi na onye ahụ mgbe ọbụla ọ hụrụ ya, obi ya na-agwa ya na ọ bụ ego ka ọ chọrọ. Ọ gwara onye akpọ ya n'ekwentị, ọ naghị ebu ekwentị ahụ, ọ naghị aza, n'ihi na obi ya na-agwa ya na ọ bụ gịnị? Ọ bụ ego ka ọ chọrọ. Mana enyi ya maọbụ nwunye enyi ya maọbụ nwanne enyi ya maọbụ nne maọbụ nna enyi ya kpọkuo ya, o mee ngwa ngwa mee gịnị? Sahok, wee gboo ha mkpa ahụ. Ibi ya nwa na onwe ya ga-aji aka ya na ji ọnụ ya sị ya, unu enyekwana onwe unu nsogbu. Mgbe ọbụla ọ bụ oju n'olu mee gịnị? Pụọnụ m. O dinye onye ọzọ ozi, ego ọ ga-enye onye ahụ iji wee gaa ozi ya, gere ya ozi ahụ dịka o si wee chọọ, ga-akarị ego ozi ahụ ga-eri. Onye ahụ gacha ozi ahụ gwa ya na ego fọrọ, ọ sị ya na onye na onwe ya nsogbu, na ihe ka mkpa ya na na-eche n'ime obi ya sị na ego ahụ agaghị ezu. Mana ọ maara n'ime mmụọ na eziokwu na ego ahụ o nyere onye ahụ na ọ ga-ezu ma fọrọ ụfọ. Ọ ma na ego ahụ ga-ezu ma ụma. Mana ngwanụ ka o ruo ebe nwanne ya nwoke nọ maọbụ nwanne ya nwaanyị, ka o wepụta ego ya. Ọ ga-enye ya enye onye ego ọ ma na ọ gaghị ezu. Nke ahụ gaa were ego ahụ mee gaa ozi ahụ, ọ gara uye n'isi n'ihi na ego enyere ya ezughị. O mepee ọnụ, sahịpụ ọnụ, gwa nwanne ya aka ji akụ ahụ, ịhụ ụdị mbụ ọ ga na-aba, gịnị mere ego a ji ozughị ya? Ịkpata ego iche na ọ dị izi. Ọ ga na-akọ ihe niile juru ya ọnụ iji wee mee ka onye ahụ hụta onwe ya na eleghị anya na ọ nwere onye akara inye ego ahụ, na onye ahụ agacha ozi ahụ, ego afọrọ. Mana o nweghị onye a ga-enye ego ahụ iji wee gaa ụdị ozi a chọrọ ka e were ego ahụ gaa, ka ego ahụ zuo ya fọkwade ịma ọma. Ọ bụ ọkamma na-ama na-akpọ ụdị agwa ahụ. Ọ bụ ihe nna akpa aka ji akụ na-anaghị enyere nwanne nke ya, otu nna otu nna aka. Ihe nna akpọ ụdị ndị ahụ bụ gịnị? Ọkamma na-ama. Onye bụ aga n'ezi a na-etu ya aha, mepụrụ onye ọ na-ara ahụ, aka ji akụ, ọ chịrị ọzụọ. Ihe a bụ aha ndị a m kpọrọ ugbu a, bụ aha na-erughị ọtụtụ aha. Ọ bụ mkpụrụ aha ole na ole n'ime ọtụtụ aha a na-etu ya n'ezi. Mana ọ batazie n'ụlọ, onweghị ihe a na-ahụ, otu abụ n'ezi. Ụdị ndị ahụ nọ, onweghị onye ga-asị na enweghị ụdị onye ahụ. Ihe onye ahụ bụbu gịnị? Ọkamma na-ama. Mana ndị ọkamma na-ama, o nwere ihe na-agbagoju m anya ebe ha nọ. Ihe na-agbagoju m anya ebe ha nọ bụ na ha na-echefu na ndụ a mmadụ dị na onye ahụ ejighị ya n'aka. Ihe nwere ike ime echi mee ha enwee asị na mmadụ hapụrụ ụwa. Na-ehụ na ndị enyi niile a na-etu, na-eri, na-achị, na-aṅụ, na-amụ, onwe onye ndị obodo bụ obodo ya nwa na nwanne ya ahụ si
ga-akpọ. Enwe onye ha ma na-abụ nwanne ya ahụ ledere anya. O nwere ike ọ bụ sọsọ otu nne sọsọ ha na-abụ ka nne na nna mụrụ. Ọ bụ nwanne ya ahụ ka ha ga-akpọ. Enwe onye ga-akpọ aka ji akụ ha na-ahụ mgbe ọbụla ha na-eri na-aṅụ na ọ bịakwa na-ekwe oyi unu nwoke ihe emeela. Onye a ga-akpọ nwanne maka na ozu siwe isi. Enyi ka nwanne megị ọ gbafuo o rie mbọmbọ ọsọ. Ọ bụ nwanne ka a ga-akpọ. Mana nwanne ahụ otu ọbụla o si wee nwee ọ ga-abịa maka na ebube adịghị ebepụ akpa aka. Ọ bụ ihe unu ga-aghọta. Ọ bụ ihe anyị ga-aghọta. Onye ọbụla na-achọghị inyere nwanne ya aka mana ọ na-aka mma n'ezi. Onye ezi rie ọya ọgbasi ike nye ya. Na-akọwara ndị ezi ahụ site na agwa ya na onweghị nwa ogbenye nọ n'ezinụlọ ya na nwanne ya nwoke bụ nke ọ tọrọ ma ọ bụ nke tọrọ ya aka na-adịghị na onye ahụ abụrụla aka ji akụ nke ahụ n'anya mana otu abụghị n'ezi. Onye ahụ na-ata ahụhụ nke ya nwa maara n'onwe ya. Mana ndị mmadụ na-eche na otu ọ si eme n'ezi onye kpọọ ya wepụta nye a na-eti ya aha. Na-eleghị anya na nwanne ya ma ọ bụ nwanne nne ji ya afọ ya na ha niile ma ọ bụ ụmụnne ya ha niile bụcha ọgaranya. Otu abụghị n'ezi. Onye a bụ maramara n'ihu gwọmpịtị n'azụ. O nweghị nwanne nne ji afọ ya bụ ọgaranya. Ha na-atacha ahụhụ. Ọ bụ ihe ọ chọrọ ka ndị mmadụ hụta ya. O mezie ka o si wee mee na n'ime ụmụnne ya ahụ ego zara ha oku. Eleghị anya Chineke echetara ha gọzie ha. Ma ọ bụ na ọ dị ụzọ ọzọ n'ihi enweghị ndidi ha etinye n'aka wee nweta ego. Tupu ha enweta ego ahụ nwee mgbe a na-akpọ aka ji akụ na ekwentị ọza. Akpọ ha ya na ekwentị maka na akpọ nkịta oku obi ala na nsị. Akpọ ha ya na ekwentị ha obi ga-agwa ya na ihe o ji akpọrọ m ugbu a bụ ego. Ọ chọrọ ego nwee ihe ọzọ na-akpọ bụ ego. Nwanne ya ahụ nwa ogbenye nwanne ya ahụ agaghị akpọ ya na ekwentị ọza. O nwee ihe ọ chọrọ ma ọ bụ ihe ezinụlọ obie ya ebie osipụ. Ọ gụọ ya ọ mara na ọ bụghị ihe ego ka ọ na-akpọrọ ya. O nwee ike mee gịnị mgbe ọ dị ya mma ọ zaghachi. Mana ekwentị ọbụla na-abịakwute ya na-abịa n'ekwentị ya ọkpụkpọ oku ekwentị ọbụla na-abịa n'ekwentị ya si n'aka nwanne ya ahụ otu nna ọ bụ ego ka ọ na-ana. Nwanne anakwaghị akpọ nwanne ya si ya achọrọ m ịma ka ị mere. Ma achọrọ m ịma ka ị mere ma ọ bụ gịnị ebekwe ya ebe ahụ. Achọrọ m ịma ka ị mere. Ịjụọ m ugbo na-abụ na nke atọ na ọnwa ego. Ego ahụ ị na-enye onye nọ n'ezi iwere enye nwanne gị ọ ga-agba nwanne gị ahụ afọ. Ego ahụ ị na-ewere na-enye nwunye enyi gị nwoke ma ọ yọọ gị ma ọ bụ nwanne enyi gị nwoke ma ọ bụ nne na nna enyi gị nwoke iwere enye nwunye nwanne gị ahụ ka o were gboo mkpa ya ọ ga-agba nwaanyị ahụ afọ? Mba. Gị nwa na onwe gị ma ọ bụghị na ọmụ na-ekwu ya na gị nwa amaghị mana ọ bụ otu isi wee dobe onwe gị ọka mma n'ama ọka mma n'ezi. Ma ị gbanweghị ọ ga-esiri gị ike maka na ọtụtụ mgbe asị dịka m si ekwu asị na ebube anaghị ebepụ akpụ aka. Ozu siwe isi enyi ka nwanne agbalaga. O nwekwara ebe ọ na-eru ama m na onye nwere anwa amaghị ka esi eli ya. Idebere ya n'ezi idebere ya n'ime ụlọ itinye ya n'ala ịdọkwasị ya n'elu ala o nweghị nke ọ gbasara maka onye nwụrụ anwụ anwụgo. Ihe niile na-eme n'ụwa onwekwe nke ọma ọ gbasaghị ya. Unu hapụ ili ya ozi ya esiwe isi maka ọtụtụ ndị mmadụ otu a ka ha kwenyere otu a ka ha ma n'ụwa dị. Mana n'ihi nke a ha achọghị inyere onye ọbụla aka. Ha sị ha nwụọ ọsọ unu lie ha ma ọ gịnị ọsọ ha unu mee gịnị hapụ ha. Ọka mma na mma achọghị ịma ọ chọghị ịma. Ọka mma na ama achọghị ịma onye isi na-awa bụ nwanne ya. Ọ n'ezi ekwentị ọbụla bụ ego. Mana otu nwanne ya ahụ dịka m si kwuo aka nchawa bịara ya Chukwu echetego ya ọ bụrụ ọgaranya ma ọ bụ na o nweghị ndidi tinye aka na ụzọ na-ezighị ezi ego abịa. Tupu ọ na-ewelite ekwentị ọ na nwanne ya aka ji aka azụ maka na ọ ma na ọ bụghịkwa ihe gbasara ego ka ọ na-akpọrọ ya na ihe ọ na-akpọ ka ha kọọ akụkọ ihe ndị ọzọ. Ụdị ihe a ka ọ chọrọ ịnụ n'aka nwanne ya ọ bụghị n'aka ndị ọzọ. Ụdị ihe a ka ọ chọrọ ịnụ tupu nwanne ya na-amịrị ọkpọzara maka na ọ ma na nwanne ya ha abịakwaghị ebe isi biko achọrọ m o ji m n'olu nye m ego ka m mee nke a maọbụ nke ọzọ. Nye m ego ka m kwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ. Nye m ego ka m nye onye be m were zụwa ahịa. Nye m ego ka m wee gbapụta nwunye m n'ụlọ ọgwụ. Ọ ma na enwekwa ihe dị otu ahụ. Ọ ihe a na-ahụ n'aka ndị ọka mma na ama.
ị bụrụ ọka mma na ama gbanwee taa ka ọ dịrị gị mma, maka na ịmaghị ihe ga-eme echi. Onye mkpọmkpọ ebe ahụ bụ nwanne gị, nne na nna ji gị na-abịa na-anaghị enyere aka, ọ bụkwa ya ga-eguzoro mgbe ị ga-atụgharị azụ. Ọ bụ otu a ka ụwa dị. Biko onye ọbụla bụ ọka mma na ama ya eme gịnị? Ya lọta, maka na akụrụ ụlọ okwu ebe o si. A na-esi n'ụlọ ama mma wee ruwe n'ezi. A na-esi n'ụlọ ama mma pụwa ama. Ngwa na otu ọha m n'ọnụ ụbọchị nta ka chụọ na Owere nchi ka ọhịa dịwa ka enwe amaghị. Ọ ga-adịrị anyị mma na Eke na Orie, Afọ na Nkwọ. Ihe ọbụla onye na-eme dị mma ejisi ike mebe ahapụkwana, maka na onye asị jide nke o ji ya pụtara na nke ọ na-eme dị mma. Ngwanụ ka emesịanụ. Otu a ka ọha m n'ọnụ. Ndewo no, daalụnụ, ka emesịanụ.